Sentences with kitchen utensils using this and that. Give me this plate. Nye m efere a. Nye m efere a. Give me that plate. Nye m efere ahụ. Nye m efere ahụ. Give me this pot. Nye m ite a. Nye m ite a. Give me that pot. Nye m ite ahụ. Nye m ite ahụ. I want this cup. Achọrọ m iko a. Achọrọ m iko a. I want that cup. Achọrọ m iko ahụ. Achọrọ m iko ahụ. Wash this spoon. Saa ngaji a. Saa ngaji a. Wash that spoon. Saa ngaji ahụ. Saa ngaji ahụ. Now